we want to relocate Zion headquarters to Igbo land. I did it because of the love I have for people. Now, when we went there to purchase the land, I went to those communities. We went to Alatia. We went to Ntu, Eziama, Amala, Ikem. Those community heads, their youth, redirected us to government. They all told us that this particular land is Guangdong land, that government has acquired it during the time of Article 1. This is not just one autonomous community, about 5 to 6 autonomous communities. All of them say the same thing. If it's this particular land, we can't sell to you. Please go to government. Now, we went to government and went to search in the lands. And we found out, even the survey of that place, exactly what they told me is that that was when we now approached the government. And the government said, okay, do you have the capacity to bring the development in Imo State? What and what and what do you want to do? And I told them, we want to build the university, secondary school, 1,000 beds hospital, primary school, water companies, factories that will give our people job opportunity. And the government gave us part of that land, part of it, not all, and gave us allocation and gave us CFO. And before even the government gave us CFO, we even have meeting with those community heads in Owerri, in Ezimo place. Those community heads were there. They were all satisfied. That is why I am telling you that people that are doing this are very few, and they know who is motivating them, which I don't care. Igbo, una fugonu ye JPAC now online. Mana I will still give advice. I can ekwu. Okanjo no bu na yekulo. JPAC half Zion ministry alone. Half Ebuka Obi, half Yebasalana. Mgbe Ebuka Obi, Evangelist Ebuka Obi galon Ngokpala to verify about this land. You were not there. Your brother no heban, your sister no heban. Happen Zion ministry. You don't like Zion, but I don't know why you keep poke nose nebe Zion no. Happen Zion ministry alone. Ama miji like your problem. Ama miji like your problem. Half Zion, half Evangelist Ebuka Obi, half Ngokpala. Evangelist Ebuka Obi ablo somebody all the kagasino ga just binye gagolana without verifying or making and this thing very well basalu diana. Odoro possible. Because some that now is a massive project called Children at that place. Obulo just unoga buibia he spend 1 million eba herocha yelapia. That's billions of naira, even trillions of naira na neba. So I will advise you to remove your mouth from anything that has to do with Zion ministry, Ngokpala land, and everything that has to do with Evangelist Ebuka Obi or Kwanam Kolam non. Nene Nfidano. Bondomanjemon Kemesian JPAC Ukwanyono. The mother Shiam na tagging to video. He posted about even there is a non-daisy, non BC Koguno. If you have about Zion ministry and Ngokpala and Evangelist Ebuka Obi. Onika ha wodogawu. You onye meri amabodo na emeri. Onye meri amabodo na emeri. Ina amu ti the video on eme na amu onye ka ina amu onwe ga amu. You are laughing at yourself. E gbakata na mgba iwefu na mgba ina agba Zion no oduka oke anwuje nwokwasa na enu akpa beans. Oke ahụ tagide akpa beans ya afọ gbawa ya. Oda anwụ akpa beans adorukwa ebe odo. Mgbe ina agba Zion ministry na oduka oke nwokwasa na enu akpa beans. Evangelist Ebuka Obi has stated it, and the Opuchadia say, I don't care. What it means is that Nime video hopefully even the one na ha na-enye 1 week or na ha na-enye 2 weeks. Nwanne agbala aka na azụ ana onye jiji anya konye jinana. Ọnụ ya de ekwuye. Agbala aka na azụ ana onye jiji ana konye jinana. Okwu ọnụ ya ekwuye. Ana enenecha alụ je na government je na lands no were. Kelu ki kele bi esi we ma the real ownership of Hama. If not Nijena,
na lands ruo ebe ahụ fụ registration a na nda awụ ndị nwe ana iruo na lands egosi clearly jee na Owerri ma ebe ọ na Ngokpala anọwụ na asove goromeva jee take coordinate from that land jee na land from that ana jee na land Owerri iruo ebe ahụ ozugbo o pupụtara gị ndị nwe the land ife niile do very clear. You still want Zion Ministry to go ahead and go and pay money to the wrong people. Or na benefit Zion ye wotara ndị Ngokpala adụghọlụ ha enough. Ni wu na Evangelist Ebuka Obi ya bịa go ha na government possession are from them. Let them sue the government. Why are they not suing the government? Or let them sue Evangelist Ebuka Obi. Why are they still talking? And they making noise everywhere. Unu megidoro mkpọtụ a more than 50 2 and 3 story building. Rise ya unu na-enyekwa mkpọtụ a another one na-alị. Unu ka na na-enye mkpọtụ eme video atụọrụ J Park e postu nwanne J Park. Ife ị na-anọwu a lost battle. Ife ị na-anọwu a lost battle. Ọkwa ifuru Ngokpala ife ị na-anọ na Ngokpala is a lost battle. You want to go? It's a lost battle. Ndị Ngokpala chọọ let them sue Zion to court. Or one of him let them wait for the final judgment in the court. No one go na court. Then no one na court. I don't know what they are waiting for. Government gave Evangelist Ebuka Obi part of the land. The remaining one, I'm not he claim again aka government. I can wait the remaining one because government in Ebuka Obi part of the land. And in Kenya, Evangelist Ebuka Obi with the smaller part compared to Nkekano. So I don't know whether na he general claim won't have for Naka government. Kaha no chekwa mbe government will jenya another person. Mbe Evangelist Ebuka Obi biaro Zion Ngokpala. They never knew na ya appreciate it was were appreciate. Keda half wonders and amewegulu. They now think they can eat their cake and still have it. I have told you that I have interacted with 1 or 2 persons. Them feel that they cannot lie and they have no reason to lie. Even those who are closer to Zion and those who are not closer to Zion. And they have told me everything I need to know about Anagwando. Whether you believe it or not, Evangelist Ebuka Obi said, I don't care. Also, I don't care. You want to go? So ndị eze na-eche ka ewole efi bịanye ha ma ndị na-achọ ka egbuoro ha ịnyịnya ma ndị na-achọ ka egbuoro ha efa nwanne you cannot eat your cake and still have it. Ọkara ihe etu a you cannot eat your cake and still have it. Ewepụtala ana ebe a alụrụ nkwọ were enye gọọmenti ka ewelụọla ya afịa gọọmenti were elụọla ya afịa ọha alụwazie afịa o ikekwe enyere gọọmenti ana ije nene mgbe enyere gọọmenti ana mgbe gọọmenti processara na efu na onwere ike ọhọ mgbe aka ebido olowe onwe ko unu take years before government bịa bido develop we as a market gọọmenti bịazi develop as a market ha wuruzie enye an individual develop egbaruzie bịa si na nke ame na nke ame na nke amere ana akọtu ife ma amụghọ ka na mgbe gọọmenti bịa survey ebe a register ye mee ife niile isolated the land for so many years. What if you know no people weren't saying anything? Now, ebe niile Evangelist Ebuka Obi kpochara alụrụ onwe ebe kpochara akpụ mmadụ. Je gosi one single place ebe kpochara akpụ mmadụ. Ụfọdụ ebe a bụchaka swamp. Ọfịa ju ebe niile. Bulldozer pụta kpochasị ebe niile. Eji ime ọ na-achọ ka unu mewe emotional blackmail. Na ebosisara akpụ ndị mmadụ na ụfọdụ na-agụ agụ ahụ gụwa ụnụ. Onye ahụ agụụ na-agwa ma ife na-aza na oyeje ofe sie rice white rice with stew or sie garri or ghee granite or sie ọkpa or sie moi or sie something buru eje na Zion Grand ebe thousands of people na-arụ ọrụ ruo ebe a na-eme ka ego na ịpụta na Facebook bịa na ebe ṅaṅa sue Evangelist Ebuka Obi to court or sue government to court. Those are 2 options you have. If you cannot do that, continue crying. Evangelist Ebuka Obi said, I don't care. He did transaction with the right people. Yes. People told him, Eje na lands, Jenene na lands, for that this land, indeed, no government wana. He went to the right people and negotiated for the land. The government allocated a CFO, which is the highest document in Madi Wenana. The highest government land document mmadụ ye nwenu wow CFO government ye issue
a lot of an enwelodie yet ya napụ ndị nwe o wee wuruzie na mmadụ nwego si of own nwanne agbara aka n'azụ ana onye jiji ana akonye ji na ana na ebe you are just making your money blame ongo ịghọtago ọ na-amụkwo amụ na-amụkwo n'owu ha eyirizie nya na vidio nke a ndị mmadụ na-enecha nka ha si ọgụnụ ọga ife ngwarago onwe na ife ị na-eme na ọdụ ka oke anwụ ji nwụkwasa n'elu akpa beans ọ taba akpa beans taba beans afọ eto ka ụgbawa ọda nwụọ akpa beans adọrọkwa ebe ọdọ ipere mpe Zion ministry egosigorie over the years na ipere mpe gba ha mgba ịghọtago nya ha emecha vidio setụ ọlụgo oge nke onye na-aha mmiri ngo ka atụrụ ya emechakwa nke a ngo the first person atụrụ the video nya ka ishi ya ka ndị mmadụ tie mkpu ịghọtago ka ichi achara ya gurume omego ka ọlụ kwụsị ongosi the level of ọlụ na-agadi ya ọlụ ka na-aga n'ike ịya anọkwa ebe ahụ emekwa 100 days emekwa closing of 100 days fasting nke this year ịya anọ ebe ahụ Evangelist Ebuka Obi agbada permanently there ekete wee kwupụ ike ịghọtago so this is the reality you have to face ịghọtago this is the reality you have to face otherwise continue talking ka onye ji action na-eme action ka onye na-ekwu okwu ahụ ebu igba na-eti ọnụ ịgbado ịgba akọwa ịnụrụ ịghọtara inu anyị ebu igba ife ndị a na-eme vidiyo ị na-ebu na ọdụ ka ndị bụ igba na-eti ọnụ kama ọnụ ya akọwazie igba akọwa ọnụ ka na-ekwu okwu over how many more than how long keta ọnụ ka na-ekwu okwu n'ọnụ ụnụ mmanụ na ụnụ ma ife ụnụ na-ekwu ụnụ take enu legal action ụnụ anapụzie hapụzie nka court decide ya ọnụ nọrọ everyday a na-anyagasị ọnụ iche na ọsọkwa enye nwụrụ na kele onye mmekwu n'oso na ife isi sekpụ ntị na Zion pụta ọkwefe ọ na-akọkọchasịcha ije gosizi ya vidio ebe ndị eze bịa na Zion nọrọ ekpechara ya ekpere gozie ya ha amahụ mgbe ahụ ha bịara ebe ahụ ebidobeghị ịrụ ọrụ mgbe ahụ ha bịara ebe ahụ ka budoza ekpuchababụghị ebe niile they didn't know about this. Kedu ife Evangelist Ebuka Obi gwara ha mgbe ha bịara ebe ahụ fụ na budoza ekpuchasịra n'ife fụ na-agbawa na fensi fụ na-alụwa na toilet fụ na-alụwa n'ọlụ dị ya they were there. Did they know ọ na ha enweghị idea of ife a ha na-ekwu kịta that time? Ana m ajụ ajụjụ ifunu mgbe ife niile a na-alụ ụlọ o nwere eze nke ka na-abịa ebe ahụ ha ka na-abịa ebe ahụ wee ruo mgbe emere the program they all came there fụ na budoza na-ekpocha fụ na-agba fensi fụ na-eme ife niile they never said anything and it took them more than how long for them to come and finally start saying this after ụmụ isi akpụ n'obe ha bido narị ike kwee tretinụwa ha gwaba ya anything ha wee bịa kwuo okwu nwanne na-ekwu okwu ị na-ekwu nwe ka ị na-ekwuru ịghọtago ife agba n'aka ejighị enyo ezugo na-ekwu ịghọtago achọrọ m ikwu okwu maka ya because I believe m na ife gbasara Evangelist Ebuka Obi is a battle that has been fought and won 1,000 times ịghọtago even ụfọdụ ndị na-ekritisize ya ike agwụkwuo na ha anakpụ na nwoke na-emere onwe ya ife ha na-eme so ha firi ụnọ Ngokpala awụ ebe nwoke mmadụ chọrọ iji wee nyere ndị mmadụ aka ndị Igbo na-ebenefit more na ife ọ na-eme na Ngokpala ndị Igbo na-ebenefit more how many engineers nọ dia how many block industry ka emepegoro dia ịgba ije ebe a kịta ifu na ebe niile na-emepesị enwere m video last time njere ebe a enwere na new structures apụtaba na even hotel arụchagolo arụcha even shopping complex a lot of structures na-apụta obodo na-emepe ọzọ kịta adọọkụ arụcha ha adọọkụ dọbata ọkụ ebe ahụ na adọkọrọ ọkụ adọghọ bụnụ rụọ ọrụ na access road na enwe ilo bụnụ ụnụ nọkata ala wee ekwensu ka ekwensu bịa wolu ụnụ wee na-akwanụ ngwa ọlụ ka ekwensu wolu ụnụ bịa na-akwanụ ngwa ọlụ ụdị spirit ya na-atọmentị ụnụ na-atọmentị n'obodo ọ na-achọrọ iprogres n'ụwa iche nọ ndị eze bịazi ekwu okwu ka mmadụ gbafere ebee ka fa nosinsi ọta ka alụwala ọlụ dị ya ọta ka ha lụwala ọlụ dị ya ọ ya ejiwe ha pụtazi ekwu okwu tata mgbe ahụ ha bịara na Zion ha alụwabụghị ọlụ ọ bụrụ na ife niile ha na-ekwu eziokwu why did they come there when they know that na onwebe ya anything emere eme when they know that na ife Evangelist Ebuka Obi na-eme the wrong why were they part of that process why did they bless ife a na-eme jụọ onwe gị ajụjụ so ha pụta taa bịakwuwe nwanne ha nọ n'ụla ọ mgbe ha ji wee teta ụla and ha teta ụla ha enene siri ma na-aga nenere fin na-aga nwere ife afụla ya eme Evangelist Ebuka Obi so ogono I don't care so jee paaki ife niile ahụ ọ na-amụkwa na-amụ na-enwe aṅụrị ihe a broadcast anya
achọkụọ ha hafụ nke ahụ akụja. Daddy sịrị I don't care. I don't care. So jee gwa ndị nye vidio ahụ na vidio ahụ na ọkpachaghị ụṅara etu ọ suppose isi wee kpọ ụṅara. Ndị mmadụ na-ata gị nka m bịakwuo ogonu ndị ịfụ na ha na-ebigheri aka, ndị meriri emeri, ndị agha riri eli a na-ebigheri aka, a na-ebigheri aka, a na-ekwudo okwu ọnụ efu ekwu. Decide go na as far as ndụ concern Zion ministry agba ego mgbọrọgwụ puo onye ọbụla na-agbaghị mgba igbu onwe ka ihe egbu onwe complete. Conspiracy upon conspiracies, that squash gay and that squash ya the conspiracy ngwa na onwe egwu na pilot that conspiracy jụ na ya na squash agba. It has happened before us and we have seen it. So brozi for no na afọ ona ataga ụfọdụ sị na ma ekwuzi okwu Zion Mose ona wa nụcha agha nụcha ọgụ merie. Hapụzie other people ka ha na-asịngizi your victory song. Zion emerigo nwozi onye ike duziekwu maka Ebuka Obi, ike gwuziri onye ọwụna. Even those people kwuru okwu ọjọọ maka Evangelist Ebuka Obi, many of them ekwugharịchakwana. Many of them ọnụ agburu ogiri asọ emecha na alacharia, a rejected stone to many, to some. Finally, I want the chief cornerstone. Ka ife chọ ke ọ na-eme anụcha agha anụgharịbakwa. Ịghọtago agha emeri. Ọkwara nwoke gosi na result gosi workings onye ọ na-afụ n'anya. Ịka nwekwara mgbagha, ịka na-esi agụgọ. Nwa agụta afịa sịrị na onye lụọ ụka ọfụ n'anya na ndị niile na ndị mbụ lụrụ ụka mechara fụ n'anya. Ọwụlife Evangelist Ebuka Obi. So jee ngwa jee paaki na mụ sịrị ya na vidio ahụ na-ama nnọdụ disappointed because na ọ chọkwa ka o bido fịọba ka o trendeba ọfụ na omehụ. Ọnya ya egosigo na the battle has been won spiritually. Ekekpago battle ahụ. All few people just na-atakasị aka. Ịghọtago o trendi họ. Ọnya gosikwudo na jee paaki ahụ enwe ozido pagwa na East ya. Ọ wụrụ oge mbụ ya na call the shot vidio ahụ na o wepụtara o trendeba. Mana ọnya ya egosiwo na nwoke na-anakpu mana nwoke amụghị na ọ na-anakpu. Nwoke na-anakpu mana nwoke amabụghị na ọ na-anakpu. Jee jụọ onwe gị ajụjụ, re-examine onwe gị, ị mara ebe mmiri si wee ba n'opi ụgbọgọrọ. Ịkwọ mmiri ahụ kịta ọka nọ n'ọkpa nta anaghị. You are no more relevant in the blogging industry na Southeast. You are no more relevant. Your opinion under matters anyhow, and you are not bothered about that. Look at something like this, we whoop the higher before you know it. Blogs need a buoy, but people have fraud there. People have bothered. People pretended like they did not see it. Your colleagues and your conspirators in that they have left you and they have abandoned you. Zion, we move. Zion, we fly. Zion has come to stay in Ngokpala. And Ezugo. Share this video.